Chairman, Secretary, and members of the planning committee, the President General SRT Youth Wing, Nigerian Brewery Limited, with a heart full of joy and deep sense of duty, I welcome warmly you all to this grand cultural celebration, the second edition of the Wafo Youth Carnival 2025. Today is more than just a festival. It is a moment of collective pride, a moment where our heritage takes center stage and our people home and abroad gather to honor the values that guide us. As we all know, Wafo Festival is significant and sacred celebrations in Ogidi. Ndị be anyị ekene m unu Igbo mụrụ nze m ọzọ ndị ọma anyị ji eme ọnụ anyị na-asị n'udalụ na mbụ anyị kene ndị enu kene ndị ana anyị kene ndị eze ọdịnala kene ndị aka ji ọfọ kene ihe niile Igbo ju ebilu ndị be anyị ka ọma anụ mma eleta na unu ya nọ bụ nwanne nwoke bụ Maazị Chinwatakwakụ Igbo asị na ebe ọ dị nwaanyị ka ya lụọ di na atọrọgodi ya atọje ebe a na ọ gaghị agbafu isiokwu mewe bụrụ gịnị na onye na-abịa ụwa n'ala Igbo na ọ na-enwe mwute wee na-ewute ya maka na gịnị na ibu Igbo na anyị nwere ife ụmụnne m a sị na chiara efo ugboro na-abọ n'otu ụbọchị mana ọ bụrụ na chifo ugboro na-abọ mbọsị nkwọ nke ọzọ abụla eke ụmụnne m tata bụ ahịa eke bụrụ abalị 20 n'ọnwa nke asaa anya bụ Julaị n'afọ abụ 2025 ka anyị nọ na Ogidi obodo dike Ogidi dị na mpaghara okpuru ọchịchị Idemmiri North Local Government Area nke dị na Anambra Steeti. Ụmụnne m ọ bụrụ na unu na-ere anya gburugburu unu ga-ahụ ka ọ na-akpọtụ ndị otiti na-eti ndị ọyọlọ a na-ayọkwa ndị otu ọgbọ dị iche iche ndị ejiji dị iche iche ndị ọnụ na-eru n'okwu n'obodo ndị ọka mmụta nọkwa n'Ogidi na ndị ha ọbịa ka ha nọnyere ha n'ụbọchị nke taata. Emume dị iche a na-eme bụ Nwafọ Ogidi. Ọ bụrụ na unu na-ere anyị unu ga-afụkwa ihe mmụta dị iche iche na ugbu a na Eze Chioma ha na ndị otu ya ndị omebe iwu ha abatago. Ụmụnne m anyị na-asị unu nọnyere anyị dịka anyị ga-ewetara unu ya bụ emume n'uju ya. Cheta na onye gị na ya nọ bụ Maazị Chinwatakwakụ nwa Chioma mbara wee bịa ụwa. Anyị wee na-ayọ isi unu biko ka unu binyere anyị aka na Facebook na follow batakwa na YouTube bịara anyị aka na subscribe metụ aka na mgbịrịgba ka ọ na-akụ mgbe ọbụla gbagotere n'ikuku ka ị nwee ike nsonye anyị. Ụmụnne m a sị na chere m ka m bịa bụ ịgba ọsọ chere m na anyị na-abịa mana anyị agaghị esikwa na mgbata ụtaba banye n'ime ahịa n'ezie na anyị ga-emezu ihe anyị kwere unu na nkwa anyị ga-ewetara unu ka otu eme na nke afọ a na Nwafọ Ogidi n'afọ a bụ 2025. Daalụnụ ndị be anyị.
for Market Day that falls on the first Friday of July. It marks the end of the planting season, a time where we return thanks to God for a successful farming period and pray for an abundant harvest. It is a celebration of resilience, gratitude, and hope. Recognizing the need to elevate the cultural mood and deepen community participation, the youth of Ogidi came together with a clear vision to infuse the festival with youthful energy, cultural creativity, and communal flair. That dream bettered for Ogidi Youth Carnival. The Lebanon edition held last year was not just successful, it was historic. It awakened a fresh wave of community pride and left indelible memories in our hearts. We are grateful to everyone who contributed to that milestone. In particular, we give thanks to all the 8th grade, especially those grade, whose outstanding show of selflessness deserves to be written in gold. Not only did they provide assorted food and drinks at their own expense, they also declined any monetary reward for their masquerade display. Their noble gesture reflected the true spirit of work, service, unity, and sacrifice. This year's edition promises to surpass expectations with engaging cultural displays, captivating masquerade parades, music, dance, and community bonding. It is said to be a celebration of who we are and what we stand for. And the first lead investor into the scale acquisition of development project use. First base digital Merci,